Gọọmenti Anambra steeti agago n'iru ịgba mbọ ahụrụ anya n'ikpochasị ikpo ahịhịa dị iche iche dịgasị n'ụfọdụ ebe n'Awka n'obodo ndị dị okirikiri. Nke a gbasoro mkpebi Gọvanọ Chukwuma Soludo nwere ime ka gburugburu anyị dị ọcha iji wee wube obodo dị mma ma dị mma obibi maka onye ukwu na onye nta. Emmanuel Chigbata so ndị ọrụ mkpocha na nzacha wee gagharịa hụ ka ha si arụ ọrụ wee weta akụkọ ịga n'ugbu a. Mgbe ofu ọnwa gara aga osote aka na-achị steeti a Dọkịnta Onyekachukwu Ibezim nakwa otu na-ahụ maka ikpofu ahịhịa nakwa ọwa mmiri tinyere kọmishọna na-ahụ maka gburugburu Maazị Felix Odimegwu na-arụ ọrụ n'ihu na steeti a bụ obodo dị ọcha ma bụrụkwa obodo mara mma. N'okwu o kwuru ka egbochara ahịhịa dị na Ngọzika Estate Awka, Hausa Quarters Amawbia nakwa Ngenọka n'ise, Dọkịnta Ibezim kpọkwuru ndị bi na ya bụ okirikiri ka ha ghara ị na-ekpofu ahịhịa n'ebe na-ekwesịrị ekwesị ma kpọkwue ha ka ha na-ekponye ahịhịa ha n'ihe nke gọọmenti wetara n'ebe a ga na-ekpofu ahịhịa. Ọ kpọkwuru ndị mmadụ ka ha na-akwado ọrụ gọọmenti na-alụ n'ịhụ na ahịhịa abụrụ nke a na-ekpofu n'ụzọ kama ka a na-ekpofu ya n'ebe ọ kwesịrị. N'okwu ya, Maazị Kenneth Moneke nakwa otu onye eji okwu ya agba izu na n'ise bụ Sa Chibueze Ụbaka kelere osote aka na-achị steeti a maka iwepụta onwe ya nakwa ịgba mbọ ịhụ na Anambra bụ ebe dị ọcha ma nwee afọ ojuju na ebumnobi gọọmenti steeti a nwere n'ịhụ na obodo dị ọcha. N'otu aka ahụ, gọọmenti steeti a ebidogo idozigharị ọtụtụ ụzọ bụ nke na-adịghịzi mma na steeti a dịka kọmishọna na-afụ maka ọrụ ngo Maazị Ifeanyị Okeọma kwupụtara ebumnobi gọọmenti steeti a n'ihu na ọtụtụ ụzọ na steeti a bụ nke a ga-arụgharị. Site n'Awka, Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.